eleke ntị ọba asị na kemgbe ụmụ mmadụ si mụta agbanwe atụ ya atọ ka anya nwa ji wee mụta efe nwe ebe ya ebe maka na ndị mekaniki ekwezi anyị mana ndị bụ ndị ara ntị adịkwa onye nọ mmadụ nso na-anụ isi ezi ya maka na ọ bụkwa onye ma mmadụ na-egbu ya ụfọdụ bụ ndị a na-enye ka enye ruo ụfọdụ bụ ndị na-eji aka ha eje enye abụchi si obodo bekee lọta ọ na-emesapụ aka ọfụma ọ bụghị onye aka ntagide ọ naghị ejisi ihe aka ike ebe ọ gara ka o gotesi ihe ọhụụ agadi nwoke nọ ebe ahụ metụ abụchi n'obi abụchi akwụrụ agadi nwoke ụgwọ ihe ndị o goro nwoke ekele abụchi ọfụma abụchi emechapụ nwa agadi nwoke a na-ajụ esi onye bụ abụchi ndị mmadụ amawara ya atọ wee bụrụ na ya na nna ya na-adị na mma agadi nwoke ekpebie na o mesịa ya ga-aga ikele ha n'ụlọ ka abụchi laruru n'ụlọ otu agadi nwaanyị abịa agadi nwaanyị a bụ ndị ha na ha bi n'agbata obi ọ bịara ikele abụchi batara abata mgbe abụchi gbadatara agadi nwaanyị asị na ya bịara iwere bụredị nke ya n'ọnụnụ na ọ batara na abụchi a na-ajụzini ya ajụ abụchi amaghị aka n'akpa wepụta ego dị n'akpa ya nye ya si ya were gaa goro bụredị agadi nwaanyị ekele ya lawa makwa na agadi nwaanyị ya were ego agawa na be dibịa ọ gara na nke ya bụrụ nwoke ahụ abụchi gonyere ihe mgbe nwaanyị a gwachara nwoke onye ọ chọrọ ikechi o wee bụrụ nwatakịrị kwụrụ ya ụgwọ ihe o goro obi ime nwa ahụ ihe ọjọọ ya ekwee ya ọgwọ nwaanyị ya lawa na oru na mgbede echi ya bịa ka ọ ga gotesi ihe eji emere ya ọgwụ nwaanyị ekele ya lawa nwa dibịa anya lie akpa ya ozugbo gawa na be abụchi ha ọ gara okele ya maka ihe o gonyere n'ụbọchị gara aga nwoke a na nna abụchi amalite kpawazie nkata nwa dibịa kpalaha ya n'akụkụ wee jụ nwaanyị ihe na-esere ya na onye dị otu a na-abụchasị na onwero nwa dibịa ebidozi ihe a na-akọ ka nwa ya si wee bịa na be ya chọọ igbu nwa ya chọọ ịgbakenye isi n'ọhịa nwoke tie nwa dibịa si anya kpakọrọ onwe ya na ha mara etu ha ga na-esi ezere nwaanyị ya na ọ bụghị ezigbo mmadụ nna abụchi ekele ya nwa dibịa alawa o ruo na mgbede echi ya nwaanyị agaruo dịka esi wee gwa ya nwa dibịa si ya na anyị emere ihe niile ahụ ọ sịrị anya mee obi aṅụrị iju nwaanyị ya n'obi okele nwa dibịa wee lawa laruzie na-aṅa ntị ihe ọjọọ mana kama ihe ọjọọ ahụ ga-eme abụchi n'ezinụlọ ya ihe ọjọọ ahụ alachighazie n'ezinụlọ nwaanyị ya ihe ahụ o lela ya ga-eme n'ezinụlọ ndị a abụrụzi ihe na-eme n'ezinụlọ ya o gbuo na-ekpo n'elu na-aṅazi ntị dị n'ala onwezi nke ọnụnụ ya bụ mmadụ ịkwụba aka ọtọ ijide ogu n'ọfọ maka na ogu n'ọfọ ka idide ji awa ala iro na-asị na-egwu ala ogu n'ọfọ onwe mkpochi ọ bụrụ na ịkwụbara aka gị ọtọ jide ogu n'ọfọ onye nwaa gị ọ gaghị enweta gị chaa chaa onye ahụ ewere isi ya bulu anya maka na ọ bụ ihe onye na-echere onye na-abịara ya ichere mmadụ ibe gị njọ abịara gị ichere mmadụ ibe gị ihe ọma ị na-ahụ ihe ọma n'ezinụlọ gị mana ịkachizie ntị si na onwe ihe na-eme ka ọ na-eme ihe ọjọọ ahụ ị na-eme ihe ị hụziri tụtụrụ mgbe o menwere gị nọrọzie ala were ire gụọ eze gị ọnụ mana ebe mmiri si banye n'opi ụgbọgụrụ na ọ bụghị mmadụ na-arụ gị ọ bụ ihe ị metere na-eso gị ntị adịkwa ya gazie